onye nwe na Chineke Olisa bi n'enu Chukwu okike abịa ama eze a na-ekpechara ọgwụ dị sumpunu ati ọkwa asịrị ibi n'enu ogodogo na-akpọ na asịkwa nnọọ ihe kwuru ya eme nye ka eji gbakọ n'ụbọchị nke tata were ọjị wee na-ekpekwu gụwa wa alfa wuru omega diriri and gịnị onye nwe anyị ọkwa gụnyere very dark man nye bi rod ha na-abụ na-asụrịka onwe ha ịgba nkịtị ikwu ha okwu maka na ọhịa kwuru ya eme nke ọnwụ na ekwuru ya eme onye nwe anyị ọ gụnyere Bobrisky iwe gba nkịtị ọ na-emegheri igbu ya nkịtị ọ bụrụ na ị chọrọ ịnapịa ya ahụ ị na-eri mana ị gbara ya nkịtị because that you are the final stop onye nwe anyị anọkwa n'ofu ebe a ọ gụnyere anyị Ned Nwoko tinyere ji na Daniels anyị agbaghị mgbe ha na-arị onwe ha mgbe ha na-arị onwe ha nọ ya n'ebe ahụ mgbe a na-asụrịka onwe ha n'ebe ahụ mgbe a na-amị onwe ha nọ ya n'ebe ahụ mana o ruru imekwa iwe anụ ya ịgbara ha nkịtị ihe kwuru ya eme maka na oche na-agbasa agbasa ha anyị onye nwe anyị ngụwanyere anyị Tinubu gụwanyere anyị tọrọ i nwere Tinubu fọ ya anyị n'ọnụ gba anyị nkịtị anyị na-ene gị iburu Trump wee sochie ya azụ ọ bụ kere bọmbụ nwa okere ndị ya atụ bọmbụ nwa ya ekwebe ya atụ bọmbụ ebe ọ bụla isi ka atụ bọmbụ ka ya atụ bọmbụ you are the full stop ngwa agwụ wee kwuchi ọgwụ onye nwe anyị enwebe ya atụ bọmbụ sị tụọ bọmbụ a onye nwe anyị nwa ọgụ nyere iwu ike tụkwasị ya ndị amị buru ha na-agba tụkọta ya isi ọnụ ha wee na-asị o ka anyị hapụ inweta nwe ebe ya asị asatọ ka anyị ghara na ebe ya asị anyị were ful ka anyị ghara na ebe ya asị anyị hu ayi anyị ghara ebe ya asị asatọ bụ ka anyị nwụba ya eji eme onye ahụ ụra nwa ya ejibeta onye ahụ arụ nwa ya ejibeta onye ahụ na onye nwe anyị nyewe anyị nte were nte saa ya ahụ nye anyị nte n'ụtụtụ nye anyị nte n'ukori nye anyị nte n'abalị anyị kwuo okwu ya were nte ka anyị na-esi nte were nte saa anyị niile ahụ na ọ dị n'ọfọ onye nwe anyị o mere nke na-ewe ọ na-akpọ genocide ana m anụ ya na n'izu ma m ihe ọgwụ mana ọ bụrụ na genocide abụrụ ihe ọma were genocide saa ya ahụ nye m genocide ndị mụ na ha nọ nyekwa ha genocide ndị enene anyị enene nye ha genocide ma ndị agbata obi were genocide a wee niile ahụ ka obi dị anyị mma anyị rie ya ka ọ dị anyị mma n'ahụ ka genocide bụrụ ihe ọma bụrụ ihe akwakụ na ihe eri ka m gọrọ ka ole n'aha Chukwu okike abịa